Part 2. Gị wụrụ adult nọ nga adult. Enwere ebe ị na-ekwesịghị mmadụ metụ nga ga-ekwekwele ekwe ka mmadụ metụ nga ka ebe ahụ. Onye ọsọ kwara ya wụọ. Ụzọ ebe atọ na ahụ gị ị ga-protect well, ekwele ka mmadụ metụ ya aka. Isi gị, ekpetekpe ihu, na ọ bụ aka ụfọdụ ụmụ nwoke mgbe niile hello guy ya nara n'aka efe. Stop it. Kwụsị ya. Gị na nwoke ibe n'uche ikele special ekele ahụ ya karịa n'ọnụ unu ọ ya usuru esuru ya esuru na-esuru niile ị ga-awa ebe a ka edere ya ije ṅụ ebe a ka edere ya. No matter the number of people not on this planet earth dị ndụ n'elu ụwa, enweghị onye gị na ya abụọ ga-share fingerprint. Fingerprint gị will never match another person's own. Not possible. Not even identical twins. Naanị Chineke ma otu o si see n'uri aka ṅụ sọsọ gị ọ na-ezu abụọ onye na nke ya. Dịka m kwuru na mbụ, ụzọ ebe atọ ị na-ekwesịghị ka mmadụ metụ aka. Ekwela mmadụ lay hands on you. Were aka bikwasa gị n'isi. The only people nwere right to do that were your parents. Ekwela ka mmadụ bikwasa gị aka n'ekpetekpe ihu. Don't try it. Ewere na-emebu ya, kwụsị ya. Iwu nwoke, kwụsị ịna n'aka. Ọba aka tụ ọba aka, akọ ya tem. Agba ya, mgbe ụfọdụ agba ya daa tai. Kwụsị ya from today. Narawa suru ma suru ihu mgbe ụfọdụ. Omenala Igbo mere understand all these things. Ọ ya kpatara abịa n'ala Igbo amamihe niile zuru ezu n'ala Igbo. Ndị omenala Igbo amaghị ka a na-agba n'aka. Omenala Igbo amaghị ya. Ihe omenala Igbo na-emewo, ha na-esuru ewepụta dimkpa weta aka ha esuru. Mgbe ụfọdụ ya wuru ka ewu chief onye ọbụla ji mpempe ya. Ewere akọ ya tem ewere aka suru. This ịkpụ n'aka like this kpam. Nwanne m nwoke na-eme ya, kwụsị ya. Ụmụ nwaanyị na-emecha ma oleso ndị rascal ha anaghị eme. Ihe a dịrị ụmụ okorobịa ụmụ nwoke. Ọ bụrụ na ị na-eme ya nwanne m nwoke, mmadụ ị ga na-aga mgbe ụfọdụ somebody just wepụta gị aka ekele. Wepụtara gị ụfọdụ na-eme ọfụma taa. Ihe bịa shiwere ha ike. Ihe abịa dịzi otuzi ọ dịghị otu o si adị. Gị bido ele anya, gị feel you need careful enough. Enwekwere n'ebe m riri ọ gịnị wu ihe a. Hello, gị nụgide somebody just gara vuru bịa to you. Wepụta aka ka ọ nọ na si nna m suru esuru. Unu were aka suruwe. Protect ọbụ aka ṅụ. Ashayela ya anybody hụ. Ekwele ka mmadụ bịa shara ya ọ tere ya mma. N'ụnụ na-eme gịnị handshake. Very, very important. Ke na part 2.